onye abra slippers m ga ndụ m ga afọ ni ele tiguru ku ga abra slippers m ezokwu na ndị aba ga akụwa isi onye abra slippers m ngo ga chipụta maka Chineke na agada like m o ele ka mmadụ onna mmadụ ga ebiri na compound ote m ga bi na nga m nọ n'ụlọ ma ewu na-enyo m ọwụrụ onye na-erisha onye na-erisha nwekwuru ike na ndụ gị nwekwuru ike ikwu ụka n'ụwa na ịpụtara melala ume kwuo ụka ka mmadụ ya wụrụ itikọ onye ara nkata arịa lipụrụ n'ọbụ ohi na-etike ya nwoke igbeguru gbakala igbegurule ele ihe njigide eti mkpu n'ụgwọ m ihe njigide eti mkpu m tiri awụ mkpogo akwa m na-ebe wakwago mụ na fanọrọ sam kapilari ịmakwa onye nwụọ ele ka m biri na compound nkata biri wiri azụ ọkpọ ịpụtala na ndị nwe ụlọ apụtala ile ka apụtala nwoke ji ụgwọ ụlọ ịpụtala nụ ka ịbịa com challenge mụ na go bi na the same compound anyị na-anyụkọsi na the same n'ofupu awa ịga na lọtrin tọnda katapila na-enwedu breki gbakwa ote gbagbuole m gị idiot esogonu rụrụ gị ada anyị gwara mekwago ele ihe ọ gwara gị ugbo ọwụ ka ọjọọ anụ ọjị erie otu ọ dị kaka bụ isi ka siti basikọ nwoke egbeguru gbakara igbegurule anụ ọjị erie kpasị nwere taim anụ ọjị ngwa unu eme ihe n'ọnụ n'obi ọkwa unu pụtala ji kparịa m mee m asọt bịa okporoko ọmechi ya ka isi iwu nwoke chepụtara na m akpọkwụ m unu bịara ngachiri otherwise enweghị m ike ịchịpụta ya Chief Imo ife dị gị mma chịpụtakwa m slippers nkịta chịpụta m slippers nkịta ya na ama ma ịkwa m na gị o Chief Imo chịpụta slippers m okay Imo ana m fejikwa nwa ya emi ya na chịpụtakwa m slippers m mụ na ị ga-emekwa ife na ya ada nsogbu adịrọ ele slippers m onye jidela slippers m ị na-ajụ m ka m jụ onye Imo nwaanyị anya rọhe pụtara isu m asụ nye m slippers m mụ ga-abụ ụkwụ ala taa unu ga-awụ ndị sabat taa nwoke akịrịka igide so ọwụgo akịrịka igide ọgwagụ chịpụtakwara slippers m maka Chineke nna ihe m ga-eme gị ihe m ga-eme ga ma akụkọ ọ ma anya adịghị mma Imo pụta ebe a bịa nye m slippers m ya ịkọ aka na ọzọ mma ga-aka ntị from here ọ bụrụ na ị na-achọ slippers gị na onye chi ya ebe a Imo chi slippers gị chịpụtara m slippers m ọ na-achịlizi ọchị ijije gwọ ọgwụ o ji slippers m eme gịnị mechi m slippers m Imo chinye m slippers m biko pụta bịa nye m slippers na o nwere something important nche ije mee
Ewu nwunye president. I am get that being again. Unu got to translate pass and West Shimi care. Come on, get me a man one I had. Ha. Yeah, I'm going to so pass him. So pass him. My Anambra, you don't want to give Melalume. Melalume, teenager, like him and he kick, or teenager, me kick, or good at Talia. He get me, give boy, go romance, say, I rode Ayaka. May met her. This is Kina Chizawa. Ask me in Gakwa. It's a needle each of Yes, Hand a pot is in reform, romance on ya. Or you want to belong. Oh, a kiss you when you told you, Mamma, because it's about this. See, John Wire now. The twins son, you want him so pass him, officer. You know why you're going to why catch him so pass. Nga what you say? Moon romance Laborian and Flippers Moonero boy. Lebuya, I'm on here. Oh yeah, where it? See, pass the chief flat charger. Hello, do you issue? Let me get the slippers. I can't for confusion. You may have Oh, man, I get never since I follow me. Ever come on and since. No, come so, don't want to sleep as an potential way. Nayada. If you want to sleep as empty, I am Nelegi only to get something. Okay, I got you there, Yakoya. And I got you there. Maraki say, Metro give one yoshi. Maraki say, Yeah, I'm going to imagine Shadi. Oh, Leia, come too much and I'm making more quick. Leia, I'll keep a lovely photocopy. Let me see Pasanacho. All the best no more slippers. Can you do my bona? Ladies, see Pasanacho. I will not mind you slippers. And women slippers. he shouldn't that. Only we should be a man. I'm not doing my slippers. I'm not doing. They're not going to sleep as what is sleep Imo. Ena anyị ga-afọ emụnụ ya iwe bịa. Onye a bụ nwanne m nwoke. Ena anya anyị feed mmụọ ma nara nwaanyị na mma. Ina ema anyị fụ na mmụọ amala mma nke m. Mma dị na agba anyị. Agba anyị na-ama mma rinne. Onye bụ ogologolo mmadụ asị ka ọ bịa ka ọ zele agbọ. Ife a na-akpọ izele agbọ. Ba anyị ka eji ama atụ izele agbọ. Ife nna gwa ifu mma niile onye ama ka unu na compound a nwoke dị ya nwaanyị dị ya ọkasị ngụma bụ Imo gbaalụ na nwata ọsọ achọrọ m onye ga-abịa imeli oyi na ọlụ na onwunu ka ọ na olu onwe gbaalụ na ọsọ nna ngwapụ Teka Nwanyi Anambra si bido ara. Kedu ife gbasa onye ịkpata? Ọsọ gagod na grave bụrọjọ ọkwụna nne nna gị. Mma dị na agba ya, ọ bụ sọ na agba. Mma very soon mma ga-eshi na agba unu. Batazie na ntị unu. From ntị unu ya mma nwapịa gị anya. Mma dị na agba. Ịma the kind of beauty nọ na be. Don't you see how beautiful I am? As in beautiful. Don't you see how here I am? Ị ga-akpọrọ ha bi n'okpokpo iji emeja m ụjọ. Ọkwa na compound a anyị ga-anọ ya na-esu. Do mmụọ fọrịkwa gị.
mmadụ na-agba anyị. Hello? Ana m akpọ gị sinsi gị na-agụ ụbọchị ọnụ mmiri. Nwaanyị ahụ ji m ụgwọ ihe m na-agwa gị, o ji m ụgwọ. M bịakwute ya bịakwute, ọ gaala ka ihe m ga-eme o. Nwanyi Anambra n'ọkwa ya. Nwanyi Anambra. Ogini? Kedu ife na klaka n'ọnụ ụzọ m? Monitoring spirit ogini? Kedu ife ịchọ? Ezigo gị? Meda n'obi. Esendigo gị? Meda obi. Meda obi gịnị? Calm down. Come onye gị na onye na calm down. Biko kwa ife iche ikwu na adị m busy inside. Okay. Chere, gee ntị kenu ihe m ga-ekwu na. Nwanyi Anambra, ihe m ka obi ahịa na. Ọ naghị erule 3 days. Anyị kwuru okwu maka bill. The whole compound onwebeghị ihe mere. Ihe m ka obi na m bịara ele ma ọ dị ihe mụ na gị ga-eme ka anyị nwee ike nata ego a. Ngị na onye ga-eme? Mụ na gị. Ihe ọ dị ihe ngị na onye ga-eme. Ngị na onye na-eme ife nwa. Mụ na ya nwee deal. Ọ bụrụ maka m. Ifuru ife gbasa nepa bill a enwere some interest. Aka m adịrọzi na ya. Chelụkwa. Nwanyi Anambra. Polo. Nwanyi Anambra. Olubeke otu ahụ. Did you insult Nenya? Come and get out of my house. Nenya will look at totally a kiss a poison to it again. Well, listen, do you so? It was serious. It don't effect. It talk about to ever. It don't effect. One. Idiot. They must do this again. I don't mind. Igbo na mage nwere kanta inye ha abago uru mana otu ọla dị ya dịkwa. Nwanyi Anambra na-aga inwe ọkụ n'ụlọ ọzọ. I nwere ike inwe ọkụ. Anyị nọkọ na-abatago nọọnụ biko tupu na-abanye enwere ọkwa dị oke mkpa. O nwere ihe mere na kọmpaụnd a. Ya mere na aga m achọ ka onye ọbụla mara anya. O nwere onye ọhụrụ batara na kọmpaụnd a. Nwa nkorobịa ọfụrụ batara na kọmpaụnd a. Mana otu m si fie aka m na-enyo onye amarọ m ma ofu onye dị ihe ahụ ka mmadụ na-abụ. Ha! Ya ba ifufe m ebe a taa. O wee bata ka nsọ ka nwaanyị Anambra. O wee bata ife nwa wee mee ife nwa. Ịghọtago? Onye ọbụla mụrụ anya ka anyị saa anya mmiri because from ihe werele nga ata enwere ike wege before you need mmadụ ebido fube anya saa anyị. Ọ dịzi ọjọọ nke ụta ahụ. Don't worry, emesa ụnụ ya afife m na-ekwu. Meanwhile, custom ụnụ gara fọ ọgbalịkwara. Akpọkwanụ nke a gịnị? Ka ị na-akọdịrị ya? Kedu nke akpọkwa gịnị? Gị na-ekwu na ya amaghịzi ife ihe ụnụ na-arụ. Onye gburu unu n'abalị hostelụ ọkwụtakwara ezigbo ụgwọ bikos otu iru unu dị ka ndị a na-akwụchara ụgwọ akwụzikwara ụgwọ akwụzi. Ife nna-eji afụ bụ client. I don't know what you're talking about. Amam ife bụ customer. Client. Kedu ihe dị iche client na customer? Akwụna mgbede na ihe dị iche with customer and client. What do you mean by that? Makachi boy, thunder fire gị na Nkịta gbagbo gị ebe ahụ. Imo bachara ya. Imo bachara ya. Nkụwa gị ụda ana. Mbike gị ga-eche. Tanta mese gị ọnụ.
Peter! Bịa ka ije lie nri na nne ya adịgo. I'm okay. I'll go there. Thank you. Agụ adago. Baa n'ụlọ ka ije lie nri. Achọrọkwa m ka ịgba ya anya gba ya. Baa n'ụlọ jee lie nri. Mana ebe a nọ dị m oke na m na-anara nwa obere ikuku ebe. Delu nwa Arụanị baa n'ụlọ. Mme nkwu ya ọzọ. Baa n'ụlọ. Good. Na-agụ ọsị na agụ adago ya. Bịa. Ifilife unu na-abụji anya eme. Unu nwe anya nwere nsọ n'ebe Peter nọ. Ọkwa ife anya unu na-abụ nkukwu ọnya. Egwu adatụ unu. Onye nke nụwa buru nke agbago. Onye nke nụwa ebuli ike debe etu nụwa. Peter kun na-edebele ike. Peter kun na-esedis. Unu anwakwana ya anwa ọzọ. Ana m ene unu na-abanye na-ewe na-ene Peter anya. Unu nwe anya anwa ọzọ. Ọkwa ekwu m ga-egwupịa anya ifugo ife ị na-ebu ibunye elu Peter. Nke wadobe ike unu eme n'ihe ọzọ. Unu emekwa n'ihe ọzọ. Ka m gwazi unu, nke a bụ the last warning unu na-enye unu n'enyi ya. Maggie, because I told him on your so come get in and Nisi. N'eluigwe mgbe ndị nsọ gara Maggie, help on them, no. Help on you 2 more years. Can you send? Eh? Oh, you 2 more years. Nanya. Kwa hem na-ele nlepagide gị anya shi. Nwoke anya tanjele. Nwoke uri anya. Gịnị mere? Ese m ihe mere. Makwa ihe kwere ele gị. Egbete nnu otu a nnu. Ewere nnọọ makasacha ga ahụ digeu ya garachasa nga. Ammi kwurie. Ya garachasa nga. Ijum onions. Bịa Margaret ka kpọgị Maggie. Akparịkwara m maka anaga nga onions. Mma m achọtara m nwaanyị. Agwago m ya mma m ga-achọtara m nwaanyị ma alụ. Oge na-adịghị anya mụ na aga na-eshikwe nne m. Nwaanyị ga na-eshizi nri. Ị ga-ahụ ya. Maka mụ na na-eshige nri ebe a. Nna Fred gị fronte. Cherekwa menye gị ndụmọdụ. Mgbe ọbụla m lakpo ụra ndị meligwe ekpughe ihe n'isi ihe m na m lekwe shrine nsọ ga-awụ gị amakwa m ihe nọ na ya dị na-eme o ihe makwa ihe ka gị mma gakwa na shrine ga-akọ zọt ndị mbụ mere ihe ha nna biko neighbor etu m neighbor etu m onye ọsọ Anyị nwe onye ọsọ anyị ga-enye mmadụ ma ncha. ọ na-achọ ihepụ m ndị mọbụ na-ere onions onye tigi shi egide ya ama m sọ ndị uwe ojii na-ere onions o onye tigi shi egide ya iya akọfukwara m ihe Nwanyi Anambra akwụkwọ n'iri chicken Nwanyi Anambra ịchọbagokwa okwu. ihe ahụ ebe m na-adọwa stovu m hapụrụ m ya ahụ akwụkwọ n'iri chicken gịnị Nwanyi Anambra iri shike dị ya bụ ma gị achọrọzikwa m ịnụ ka ị nọkọta shift ife ndọba ebe nụwa bụ location enyere m as the oldest tenant n'ebe a landlord nyere m ebe a mmadụ ebupụkwa na ife m ọzọ mmadụ ebuli na ife dọba ebe a mma ngwakwa onye again itu ekwule m makwa m ihe m ji agba gị nkịtị amakwa m ihe m ji agba gị chere ka m nwere ihe bifi ife ahụ chere m ewere na-ewe ife mụ na ya onye bụ ụzọ chibana anwụ anọ m ike anwụba ụkwụrụ m nkịta akara m kada m n'ala akada m ka ndị akadara ihe oke si nwaanyị ukwu Highlander ya akada m gị tapụrakwa ma nchi ịkọkwa nwaanyị bụ Highlander ọzọ egwu ada atụ
idebere anya ka mbe ọkwa gị imekwere ya gịnị Ibu onye na-etu ụka ọ gara nga enyere m alokeshọn m na-aja eruri m ya eburu gasị ka hubiga ke were ke nkwa azụ ya wonu Chineke ọkpụrụ ya ọkụ ụwara na-agba ya ihere omekwago ụmụ nwaanyị bego nọ nga dị ha azọ lokeshọn azọ nkwa azụ ụkwa gị bịa na kọmpandị onye ọzọ ị na-azọ lokeshọn nga a ga-eli gị ụwara na-agba ya chere Oh, nga ka Igbo bịa ada. Akịdị m ada. Ụkwụ osiri ike na. Osiri ike. Ọ nga akọ na. Ọ wụdị ya nwe pozishọn m. Ka as I dị na the same compound anyị na-awụ dị. Ihu bụ ike ya nna m. Imo. Ọ dị m ka agụ. Nwanyi Anambra. Bịa, Nwanyi Anambra ihe mega adịkwa mma o. Nwanyi Anambra. Ihe mega adịkwa mma o. Ọzọ lege na compound unu. Ọzọ lege na compound Ngosike. Ngosike. Nwanyi Anambra ga-amasị gị. bịa na ebe a nwaanyị Anambra kuru ji egwu egwu Next time, try one. Every day not. Try one. Imo. Imo, Benito. Onye salambre. Anambra give me money here. Onye salambre. Give me money here, Anambra. Daddy Mondo. Oh. Daddy Mo. Stop good in a one white gas. Every quite metal gas. Hey. For what? Hey. Daddy Mo. Daddy Mo. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. We love you. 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 We love you.